Ka ọ dị ugbu a ka anyị gaba n'iru na mba a na-agba ịkwalite ịkwụba aka ọtọ na iso usoro dị mma nyere ndị nta akụkọ na ndị ọrụ mgbasa ozi na ndị otu civil society nyere ndị okwu nwa na-adagbu ụwa na Abuja enweghị usoro nhazigharị banyere ya bụ usoro iwu akpọrọ Freedom of Information Act. Ya bụ ọgbakọ anọ bụ ndị chịkọbara ya bụ na-achịkọbara ya na International Press Center site na nkwado ndị EUSDGN nke abụọ ya o wee bụrụ ya bụ ihe butere mkparịta ụbụbọ enwere iji wee kwalite irube isi n'usoro iwu ahụ akpọrọ FOI. Onye nta akụkọ anyị na Abuja Chief Ekwuola wetara anyị akụkọ a. Nzukọ ụbọchị abụọ ahụ jikọtara ndị ọkachamara n'ọrụ mgbasa ozi, iwu na ọchịchị iji tụlee otu a ga-esi mee ka iwu n'inweta ozi FOI Act rụọ ọrụ nke ọma n'ime obodo. Ha bidoro ide akwụkwọ ndetu nke ga-egosipụta aro ha niile banyere otu a ga-esi mee ka iwu a nwee nnukwu mmetụta. Onyeisi nchịkwa nke International Press Center IPC Lanre Arogundade kwuru na inweta ozi bụ ihe dị mkpa n'ọrụ ọchịchị onye kwuo uche ya, ma o meela ka o doo anya na agbanyeghị na iwu FOI dị ezigbo mkpa, ime ya na Naịjirịa ka bụ ihe na-eweta nsogbu site n'aka ndị na-agaghị eme ya n'ụzọ ziri ezi na site n'ihe mgbochi dị n'iwu. Nkiri-Ụzọdị, onye ọrụ Policy and Legal Advocacy Center PLAC, kpọrọ oku ka echekwa mmụọ na ebumnuche iwu FOI. N'otu aka ahụ, ka Dọkịta Akimbulu, onyeisi SEMSO, kwuru na ọtụtụ ụlọọrụ gọọmenti na-ele iwu a anya dịka ihe ha nwere ike inye ma ọ bụ jụ inye, ka ga-asị na ọ bụ iwu ha ji eme ebere ma ọ bụghị ọrụ ha kwesịrị ịrụ. Site na Abuja, Ekwuola, akụkọ ụwa ABS.